kwam bata because ọ bụ na ikwu kwesị inweta urgent 2k ị ga-anọ n'ilo mmadụ nke na-eme mmadụ ka o si eme. Ndewo, anyị na-chetagazi na Volt 104.3 FM afọ mba Chinazọ program ị na-ege taa na YouTube channel anyị bụ Volt Odenigbo. Ịgakwana na YouTube ije na your search space type of Volt FM Odenigbo, ị nweta anyị ozugbo ifo ka anyị si eme ihe live na Odenigbo n'ime studio. Ndewo gị onye mana ege m ntị, adị m sure na ahụ dị gị, imekwara ọfụma, apụtasịkwa ụmụ dị ahụ na-aya kịta anụ a ịmago na mara m triti onwe gị gaala mara iwu na ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Okay, ọ bụrụ na ị nọ na YouTube ị kwesịgo ịma ihe m na-ekwu maka ya, maka my subject topic bụrụ topic nji wee bịa ụbọchị nke taa. Dị two, anụgo m positive stories, anụgo m negative stories, wee sị ka m bịa ka mmadụ n'ụwa kịta akụkọ ndị nke anọkwa nwe joint account, aka na-enwe joint account kịta. Ọ bụ na a na-enwe ọdịmma because a lot of girls now inwe ike iftosi gị or before o megodi ihe ọchị igo hair ma ọchị igo handbag ma ọchị ime nke ọchị sendịrị nwanne ya nwoke ego ọ nawagodu permission na wagodu nwunye di ya permission wee bịa sign ebe akwụkwọ wee bịa sign ebe pepa wee bịa mewe onye ofu onye anọrọ onye nke ọzọ ma withdraw ego. Na-ajụ n'ụbọchị nke taa ọ ka na-eme because enwere m onye bụ na ọ di na nwunye, of course anụrụ ya anụ the lady mgbe ọ ka dị very young, so ka m wee ya na ọ machara ihe ọ na-eme den, mana o mechakwa bara uru, ọ bara ezigbote uru because now di ya anọzi ada joint account ahụ bụ ihe na-esave ya because business ọ bụla emekwa n'ala nke nwoke etinye ebe ahụ, nke nwaanyị business o metakwa n'ala ego, and ha dị sincere to each other. Mana ụwa kịta mụrụ m otu ụwa si aga kịta kwa mbọsị aka anyị kwuru okwu maka ụmụ nwoke otu ụmụ nwaanyị si eme, onwezi onye ọ na-achọzi baby mama. So ọ bụ na ị na-aba na di ọ na ị na-aba na nwunye ọ na-ịbaga aba ị na ebe ahụ already, ichelo na ọ dị oke inwe joint account with your spouse. Aka na-enwe joint account kịta ọ dị mma ka ọ nọ force because some of them when they are forced to actually have joint accounts. Bomb na 0706 048 5853. Bomb na 0915 570 8347. Inwe joint account on our work ologi. Kita anua or dimma inwe joint account with your partner. Like I said, the lady now, dear knows, and dear the open. Mana, hey, what are we met to the ega cow? Gamma me had a save read ego now. Then, Wakita, dear, can you maru ulu? The ten over in a joint account, nobody is sincere. So, Anchor Juna or dimma in a joint account now. It's an odd dimma in a joint account. Kona kita n'ụwa kita na otu esi wee dizi kita na adị enwezi ịma nwekwa maka na ife nyero ife adịrọzi mma, ego adịrọ, economy adịrọ bad, mmadụ kwesịgodiri inwe joint inwegodu account ebe o si erigodu nni daily ọfọzi inwe joint account because anọ m na process dị na that thing dị plenty anọ m na process dị ya na ọ bụ na ofu onye anọrọ ofu nke ọzọ ama wepụta nwa ego, ọ bụ na onye nke ọzọ nọrọ ya ọ bụkwanụ na ha na-abụ nọrọ nke ọzọ ekwerọ na nwere onye nke ga-eyuzu nwa ego n'ime ya. So ifili na ọ dị okay inwe joint account kịta, na especially this economy, maka otu imi na anya dị mmadụ kịta ọ efugodo ego ị na-eri wee fu ama m na the joint account self ọ kwesịkwala amakwa m mana savings aka na-esave kwanụ mmadụ kịta. A na-afịazi arụ ifo onye service ya na-esave service ya daily ya. In fact, onye nwe savings kịta ekwesịrị ịjụ ya ọbịa gwa anyị ihe a na-eme, ọbịa gwa anyị ihe a na-arụ because
aghọtara m ife ọ na-eme mere o ji wee nwee savings. In case of any choice on na YouTube, anyị nọ na YouTube channel anyị bụ Vote Odenigbo, Vote FM Odenigbo. Hello. Hello, good afternoon. Good afternoon. Ke ka ime? Ọ dị mma, Aunty Chinazọ. Daalụ. Ke ka ime? Ndị mma. Ịdị serious n'ọrụ ya, ị na-eme ọfụma. Daalụ. Ọ eze nwata na-ekwu. Eze nwata, ke ka ime? Ọ dị mma, esi mainland. Ndawo, ke ka ndị mainland emene nọ? No problem, anyị mụ na ọfụma. Daalụ. Mana anyị nwee savings na ha na joint account. Mana imepe n'ugo joint account before? Mbọ. Ịnụnụbeghị maka ya ka ọ na-echọghị imepe? Anụrụ m maka ya, ndị na m anụ maka ya. Anụrụ m maka ya, mana ọ dị ọnụ mma. Ka ihe mee iji eche na ọ dịghị mma? Onye nke ọzọ akpọta ego. Ọ ma ha bụ azụrụ. Onye nke ọzọ nwekwara accident somewhere ma nwee problem somewhere ọ edibi akpọchie ya. Onye nke ọzọ ama nweta ego ji beelie ya. Ọ dị mma di na nwunye dị mma ịdị open to themselves ghọta onwe ọfụma da na ịbịa zoro ego mere kọwa ịma na aghọta wụ etu ihe bụ isiokwu onye bụ ịhụnanya onye mmadụ na-abụghịrị onwe ya n'anya onye ọbụla nwee akaụntụ nke ha na-ayuzu ego etu ekwesịrị ịdị na-eme n'otu onye nke ama okenye nke ama wefute ego jee wefute ego emegodo meeting mba ọ dị ọma Aunty Chinazọ enwekwana much because I like him ya in short. Okay. Daalụ. Thank you. Daalụ eze nwata ọ sị na ọ laikụrụ joint account maka na o nwere ike mkpa ego pụta what if na onye a nwekwe na accident ka ego ga-esi wepụta dị ego isave onye nke ọzọ ọ bụ na ebe ahụ mana joint account adịrọ option ọ ifo itinye ego niile ọ itinye some money ego enwere ike ka ọ bụ na ị na-eme business ileta isi ego itinye isi ego ga ebe a ndowe capital iwere capital mee turnover iwelu profit rather mee turnover inweta capital itinye iwelu profit mee turnover ị na-emezi turnover ahụ before ị mara ego ga na-amụ but ajụjụ anyị taa bụ ọ dị mma ama m na onwe ndị mee ya mgbe ochie o nwekwa ndị ka na-eme ya kịta mana ajụjụ na-ajụ kịta ọka dị mma enwee any regret eze nwata sị na anyị anwa na onwe ya emepenube maka na ọ like ya ọ likere the sound of it so the issue bụ na enwere couples mma nụrụ ọgụ maka this ka okay ịma na ekwugo m the good part ka nkọziere unu maka a couple ha na-abụ bido before they coupled before ha bụrụ ndị nụrụ di na nwunye ịghọta ha na-ayị then so nke nwoke ma plan nke nwaanyị ma plan nke nwoke so ebe ahụ ịmago ọ dị ka ha na-emove towards the same direction ịmago vision onye nke na mission onye nke tali so ife amara ekwuwe okwu anyị anụ anya ha anụ ekwu eziokwu imepe joint account ha na-abụ kwekọrịta na a ga-enwe joint account along the line mgbe nwoke nọwazere mma ha arụgo ụlọ baa ụba nwee ego mee ife niile nwoke nwee ihe niile nwoke kwesịrị inwe o ji abụ nwoke nke nwaanyị mana nke nwoke nwee n'ego nke nwaanyị enwe ego automatically now so nke nwoke wee bịazie n'ịmago ife ọ na-awụ mee ụmụ nwoke nwekwe n'ala ego ha ebido zuzube ezuzu nke nwoke na-ezuzu nke nwaanyị na-ayị ya nke nwoke na-ezuzu nke nwaanyị a na-ayị ya wee ruo one day nke nwaanyị barịa ọgụ ha nụ ọgụ tikasịa ihe na-ebekwa o because ọ bụrụ ụmụ nwoke niile ka ị ga-abịa ịbịa mewe ihe by force sometimes onye anụghọ gị egbu ya nkịtị so anụba ịmago the thing na solve the problem so the girl just file ya divorce file is ya divorce notice na nke nwoke achọghị divorce ya
nke nwoke achọghị i divorce the man the lady ịma na ụmụ nwoke na-eme ihe ha na-eme mana apụta sị gị na ha love nwunye ha, but ọ naghị adị enough for the women because ịma na-asị mmadụ na ịlọvụ ya ị na-emekwa ihe ikwesịghị ime ihe ịma na ime ya owuti ya. So women don't believe na ịlọvụ ha if you keep ọ bụ na ikipụ na-eme that thing ị na-eme na-adịrọ mma. So the lady wee ga chọwa properties documents documents na buche properties ha chọbịa because nke nwaanyị the truth is that nke nwaanyị tekwula ego ya na the joint account mana ọ mago na otu a di ekweghọ i divorce ya na ọ ga-afịa arụ to access the money because ọ bụ na di ekwe divorce ya he can easily kee the ego ihe saved ego ihe dị na the joint account aka ike dị ya ịghọta. So nke nwoke ekwerọ mana agwa ha reason nke nwoke ejighọ wee kwe because ị na-emegbu mmadụ onye ahụ achọzi n'ọkwa the best thing bụ ịhapụ ihe ọsị gị divorce ọ na divorce ọ hapụ na ya gaba na onye ahụ ezuru ọzi gị. So nke nwaanyị wee gaa buru mgbe ọ na-achọ these things of course ha nwee housemaid n'ụlọ ọ gaa nọrọ na ya housemaid wee kpọọ ọga sị ya nekwa na ọ dị ka madam acha ịpụ na ọ na-akwaso ụnụ something like that. Ọga wee nyalụ moto ya nata ha bawakwa mba si na ịba mba nke nwaanyị si ya kama ọ ya apụkwa n'ụlọ without documents or properties ebe ọ bụ na ọ chọghị divorce ya then no over her dead body. Can you imagine? No over her dead body na nwere ife ga-eme ka ọ pụọ n'ụlọ without any document. Ọ ga-ejirili a landed document wee na okay. ọ dịkwa funny o because you see the woman na that ogo that day the woman wee jezie chọọ kerosene na matches wee mụnye onwe ya n'ọkụ mụnye the whole house ịma ebe a ha nọ na mụnye ọkụ with hope na nke nwoke ya esokwa ya wee nwụ. Unfortunately nke nwoke kwapụ ya amam na the lady si through the window ka ọ kụrụ arụ na the man ịmara di ya ahụ na-eme na ọman divorce ya cannot do without you obviously because na maka ya ka nwoke nwere ike iji wee hafịa a divorce nwaanyị kwafuzie ya gbaa ọsọ pụọ na the fire. Imago this thing led the woman lee ya pịa lee ya ihe na-egwa gị ihe ma ebe 7 to 10 years ago. Of course ịma na ihe work for Mr. B nwee ka ọma work for Mr. A otu nka life dị akọgolu m unu ndị nke mana ha dị open dị transparent nke nwoke nwụọ nwaanyị si na that joint account wee nwee ike sustain no business di hapụrụ ya sustain ụmụ ha from school. Ịmago na-emegide ihe niile eme nke nwaanyị kwuru onwe ya kịta nwaanyị adịghị ayọ nne ya ọ dịghị ayọ ọ chọọ dị remarry self because ihe di hapụrụ ya o nwere ike multiply ya stand ya the business kwụrụkwa as if na nwoke ka nọ na the family. Ịmago di of course ọ mụrụ ụmụ ndị nwoke so when the joint account ụfọdụ na-eme ya for accountability sake nekwa ka nsi spend ego nekwa ka nsi je and nke bụ eziokwu bụ na nke nwoke na nke nwaanyị ga-na-enweta alert onwegodo onye chọọ iwefu ego onwe nke bụ na inidiro onwe nke a na-assign ezekịta I think ebe implement that one some years back nke ọ ga-abụ nke nwoke ga-withdraw onwe ego nke nwaanyị ga-afụ alert nke nwaanyị withdraw kwa ego nke nwoke afụ alert. I need he sign I need he do anything. So the thing bụ accountability sake be mago because na nwoke mana ego dị na account iwepụ onwe before you spend the idea gị akpọgodo nke nwoke si ya papa Chijioke ma ọ baby o depend on what say address kwa your spouse si ya na enwe m handbag a nchọ ego enwe handbag a nchọ ego biko ka mụ imago nke nwoke ga-asị gị mba ego kwana ya and gị nwee ma nnupụ isi ga agụ ya because ọ bụ na ị chọrọ udo ije chọọ ka ị ga-eche hustle ego na-abụrụ ego ị ga-etinye na the joint account ọ bụrụ ego ga-kwesịrị ịba na the joint account ije chọọ ebe ị ga-esi enweta ego
wee menya bụ expenses maka na your accountability partners ga-eme na gịnị ga-akpatụna dị ego na ọ dịrọ necessary ịghọta so gị na onwe gị abụ ịbụrụkwa onye na-ege your partner ntị you dị obedient dị submissive as nwanyị ịma mmekwa nke nwoke bụrụkwa na onye like nwunye na-egekwa nwunye ya ntị ọma mmekwana nke nwunye si anya eme na sajụ m taa bụ itinye nkọwalu na iche na ime joint account dị mma kịta n'ụwa kịta. Of course, enwe many types of joint accounts. Enwe savings account, enwe checking account, enwe current account, enwe fixed deposit, enwe kwa joint investment account. So, it depends the purpose iji maka ya wee mepee the account. Purpose iji mepee ya determine ịmagonotu ị ga-esi na-ewepụ ego. Of course, and ọbụrụ sọsọ n'etiti di na nwunye ka ọ dị anyway. Ọ dịkwa n'etiti partners, businesses, nka na nke ọzọ. But then ihe na-ajụ bụ na kịta anụwa ọ dị mma otu Nigeria dị kịta nwoke na nwaanyị chọọ ịnụ di na nwunye ma ọ hachi ime anything, even business ọ dị mma inwe joint account. Kpọọ m na 0706 048 5853 ma kpọọ m na 0915 570 8347 0915 570 8347 my phone na 0706 048 5853. Hello? Hello. Good evening. Good evening. Ke ime? Ndekwa mma. Ka afa gị na ebe isi akpọ m? Olisa. Yeah. Okay, gaa n'iru nnọọ. Okay. On camera. About the program. You see? This program. Olisa, voice gị na-break. Wow. Okay, can you hear me now? Okay, go ahead. Yes. As now, is maybe at the program. Oh, congratulations. Welcome. Oh, thanks. So yeah, is in a tune to Denibo. Hello? Is agreement? Yeah, busy in a get Odenibo. Yes. Welcome. No. Okay. Mm-hmm. Okay. Okay. Mama. Hello. My name if I'm not at the ego. At times na fault is not from okay. At times it's not why. Then another the joint account because some of them are not outside, not London. A very good friend of mine. But I'm going to go. After the joint account, although the woman the guy is someone the far better than what the woman is at the account. Yes. So at the end, they laugh again. The woman went to the divorce. So at the end, what the woman collected from the account, that is more bigger than what the only thing at the account. But all of them I don't know sincerity matters a lot. Yes. Because I just got the mama. Before the mama I just say for any family investment or business, more much they go for. So like more for them joint account. And on joint account for investment. Because without joint account you might not be able to save the money that you want to do some investment and the other money you take to take other family problem. So more I'm not going to support anything no. First of all, if they see if there's love, they should open the account. On the other hand, I feel that they will have something like an agreement signed by the couple with a very with the attorney. And at the end, when anybody is free, if for the marriage, you can still take his money without any divorce or whatever. I am my own advice. Because now, the like a bravo, I want to have and neighbors pastor, they would like to marry you. Yes. And at the end,
they will get money from you and go in them of divorce. But was some agreement on the side now. Get them is there and also. Wow. But at the end, Mm. if there is any divorce, Mm. but that this marriage you enter this marriage for anything, never for marriage, then when divorce you have nothing to take. So more believe in this aspect, I suppose even where agreement to the legal binding that at the end only guy won't get a more choice, only guy get one more choice. Dalo. All right. Okay, yeah, interesting, but not na Nwunye Inwe joint account for investment. Mana ọ na-adị mma inwe legal binding so that nke nwaanyị ma nke nwoke chọọ ime anything ha amalụ ka a ga-esi wee ịmagoro wee ganya bije because agreement is agreement and ọ na-adị easier inwe agreement with people. Hello? Hello, Chinaza. Take ime. Good evening. Good evening. No. My voice is going to break one. Hey, I'm for network. Okay. Gago does Hey, yes. Yeah. Oh, blessing from Amazing. Blessing from Amazing. Amazing. Nwunye. Ah. No. Okay, go na to number. The phone me. Auntie Chinaza, ma di kidnap. Is a lie. They are lost your number. Just now, we watch the number campaign. My new line. Aradipagi? Arade ọkwamanu na ya ada ọ just na-ege redio ga mama nga n'olu gita ka mkpokọta gị. Hey ya. Hey. Mana I'm so sorry. I'm not me but thank God need their life and safe. Oh yeah, but no that you have the POS. Okay. Chai. How many days can you keep Ugi? How many days? The kidnapping. This year me on 12, Mbata on 25th. You know, 1 week plus. I'm telling you. I'm telling you, years of them will because I'm pregnant. Hey, are you so serious? So they realize, na the master say her, why did they bring pregnant woman here? That is not allowed, this and that. So people but that one is by the way. Thank God for your life. Thank God for your life. Thank God. Thank God. I'm the funny mana all choice should depend. Like my uncle, when I wouldn't have a joint account. So in my marriage, those years later, if was the changes, Oshala Hokita if marriage gave me 5 years or Kadekwa called it before. You understand? So this my uncle now. The Oyawara we are grand they came my joint account actually what they go Dinabu Dina Hanabo this time. Oh, the woman Apoya. So the woman got the bank. Then withdraw ego nile when my uncle save. Hey, go according to them. Hey, go more than 20 years. You understand? Yes. So you can of which now that savings book for future use. I got withdraw the woman got withdraw child money. Value the go back for. You understand? So sometimes because in my eye woman for do more I'm not and thank God for do more okay. No carbona na choke why I'm a no when you join account. So thank God the 5 woman. Okay, the woman follow the go now. Well, so I raise the bath the woman. My uncle is now a farmer. Hey. When I talk about you understand? Although one or the other made that joint account, but disadvantage is much. You understand?
Ofela Hokitifu couple so this sincerity aga. You understand? Even though we may go to that joint account, or go ni kana for you understand? You have your own personal savings. What important? All wisdom. Yes. You can wear your own personal because men they can disappoint. Okay, get disappoint anytime. Get disappoint anytime. Every marriage I know they get because of name with purpose. Yes. Once na how rich that amount they will have towards a divorce. You understand? Have part of the ego. Because do the hatcher for divorce, they will keep at the ego once anytime. You understand? So no, my wife, I'll go to maybe joint account. Try to have your own savings. So go to need a for you. So some men, if you have need them, make that joint account. Have suspect one can carry anyway. You go anyway. You also, you understand? Yes. I'm teaching us that I had not joke with charcoal and more. Sorry, Dalo. Sorry. Thank you. Thank God for our life because I try to lose anybody no denibo untimely. I try to lose anybody untimely no denibo. Bro, our portion in Jesus' name, Amen. Makana hey bow onwike our portion. Hello. All right, mom na 0706 048 5853. My one na 0915 570 8347. Ichelo no dem maketa no wakita di na nwunye ime joint account for whatever purpose di na nwunye. Hello. Kekime. Good evening. Good evening. Ka fa gina bi. Right. Afambu Esther, Enugu State. Esther from Enugu State. No. Like do na otakwara hi wete. I don't know about the number na kwa isha. Na man of everybody na think that is ipita the number so. Chai. Sorry. First time caller. Hey, Esther, welcome. First. Don't worry, get with Elu ne chakana this office. Na studio anya. Get with chako. New first time customers. Callers. Njima yo Megan email. Iwata. Welcome on. No. So bad. I'm make a program well. Man, here there can take the number can see on her. Obero ga porta number. If I have problem. Topic you will say Makwama. Oh my God. Just likewise only people who can kidnap for it. Thank God for her life, my forever. So Emma Keta, ye batara you make it too much, or the too much. Can't hire working to come hire wine. Just account, Mamma. No, a trust or the one. Come trust or get trust from, get trust or more, a trust for a get. This is good. Uncle, again, I are we to continue with okay, now we are. Just like Madam Man, born out one account our gum gone. So, yeah, now next salary, you know, before we draw you go or before you may see and may do with it. I didn't hear me. They may think a mother, book on that idea with the Marama. Oh, the Mabrum being at Bushy, oh, Marama. Okay, then you have a cookie time, work university, she's in me with book. She says through that school. You need to work at the Benon or give me every account. So no, only now. Marama and they water because of what you need. Yes.
Even the good amount not to buy PPO, right? But not for the number, not the while, I we cannot pick here. Oh, so madera. Bye, bye. Bye, Esther. And Inugonia na ọ dịkwa mma inwe joint account dị mma, but kedu onye gị na ya na-enwe the joint account? Mana ajụjụ anyị tata bụ ọ dị mma n'ụwa kịta inwe joint account? Ọ dị mma n'ụwa kịta? Hello. Hello, mgbede ọma. Ka ime? Ọ dịkwa mma. Ka afọ gị na ebe isi akpọ m? Tantalizing, esi presidential road abụọ. Tantalizing nnọọ. Okay, onye ekwu maka joint account. Yes. Okay, di na nwunye imepe joint account. Ọ dị mma ka ọ dịrọ mma. O nwere uru dị nwekwa awọm. Uru dị ya bụ na ọ bụ na enwere joint account. O nwere ihe mere ofu, ọ bụ dịka na nnukwu ego dị na akaụntụ ahụ. O nwere ihe mere ofu onye, ma na ihe dakwasị ma ihe bịa na mberede. Onye nke ịbụọ nwere ike ịga n'ọba ego gaa weta ego dị n'ego ahụ. Ka ọ taa isi n'ihe mere, ewere ya nye ya. Ego ahụ ama mma. Mana awọm dị na ya bụ na dịka a si ekwu, o nwere onye ga-emepe joint account ma ọ ị ga-achị iwe onye ọzọ aga were ya wekọrọ ha ncha nne na ọ sịghị na ụnụ na-abụkpali akpa nothing sign na signature ma ọ bụghị ihe akpara akpa. So asị m kwa awọm dị na ya ka uru dị na ya. Awọm dị na ya ka uru dị na ya. So joint account adọrọzụ nnọ na because kịta bụrụ oge ị ga-abịa sị na ịtụkwasị mmadụ obi. Ma ntụkwasịgo onwe gị obi ma afọ dị tụkwasị mmadụ ibe gị obi. Because ị nwere ike isi na onwe gị na ego a na ịma mmetụ aka na enwe ohere mba na osisi ike na ịma mmetụ na o mechakwa ị ga were ya ma afọ ọzọ nke mmadụ ibe gị na-agwa gị na ama nga. Ụwa dị egwu, ihe dị iche iche na-eme. So joint account adọrọ m ọ ka mma inweta ite n'onwe gị, onye nke nweta ite n'onwe ya. Onye awote ọ bụgo joint account nke a na-afọ anyị na ọ bụrụ nke itinyezi na bank. Ha wepụta ya na bụkwa joint account bọọsụ nke bank. Asị m kwuo mba afta ọbọdụ m abụ ego akata obi ga-emeji joint account. Emeself ụmụ mitin a na-atụgodo joint account nọ na ọdụ ka a ga-asị gị na a na-atụ mitin ịtọrọ onye atọrọ onye mitin na o nwere sọ mitin ịga ga-abụ itigide ọwụwa mmadụ na orute oge nke gị ha ncha agbasa asa narie ma ofu onye buru ego gba ọsọ otu aka joint account ahụ. So akakwa m onye ọbụla jidere nke ya Daalụ. N'ọbụla inweta ejide ya. Ake ngwa na Daalụ Tantalizing. Okay. Tantalizing na ọbụrụkwa maka ya o. Ọ dịkwa mma mana uru dị na ya karịrị ọghọm dị na ya karịrị uru maka na ihe na-eme kịta. Hello. Ka ime? Joseph nnọọ. Daalụ. Ihe mere bụ na ịfụgo na ndị na-atinyecha ọnụ na ya atinyechego ịfụgo ndị level ụwa anyị na-eme ime tata. O nwere onye na-trọst ibe ya. Nobody. Everybody is a suspect. So ọ kakwa mma dị isi joint account a. Ọ dịpendị kwuru ka ichi wee mepe ya. Onwe ndị na-emepe na ọ bụ na onye nke a nọrọ na onye nke a ma weta nwa ego. Onye nke a nọrọ na onye nke a ma weta ego na nke a dị bad. Ofu ihe nwere ike ime na dịka na ịma dis back issue. So ọtụtụ okwu dị ebe ahụ ka nkụ. So ego ndị mmadụ fugoro na ihe gbasara data joint account a buru ibu. Ya isi mmefu onye ndị bank ga-agba
Florida go you go today, do there on top of your money. You say, I make the queer, you're going to have to but I share about data breach. So on the bank issue, you get police abroad to do data breach itself. Now in the bank is an area, you give that corporate network, corporate you know, okay, so I have the DJ. So look at look at Magoro Drena, you know, why Magoro Drena is in no. Is in no, I have no knowing to give me. My hand, the my minutes, near nature, what you don't know. Wagwa. So you better go and it is between Semuku. And the foreigner, I do quite know, I maybe not the boy, you know, just like that, that I can't that. No, I want to one bone here. So the two couples to get back on, maybe something, you know, no matter here. Got to check it out. I'm going to have a think. Even my wife, I got a million. I don't know. Yeah, ma. Whatever I need to see, no good management. No, it's okay for me. So that's it. That's what I can't tell you this now. So never. They will just serve. Okay. On a listener, but I need them agree, no, hear them. So how come no way so you put them not chimia? Hear them man as soon also. Bomb na 0706 048 5853. Bomb na 0915 570 8347. Hello. Hello, Akinada. Good evening. Good afternoon. Good evening. Good afternoon. That good program. Good program. Very, very well. It's probably but the problem now, the goal of this year, not about the fast too much. Or they more like I don't know. The number. So I want the number. It's going to make you why I'm come now. Why yourself come with speed. That's number one. Number two, that joint account. All my very well. And a reach agreement. And agreement our agreement. Joint account may help in many ways. And we to agaji and we joint account. When you all my and we take money. And we try to make him a keg. Say, I would think all maybe you have the money. I was Shanghai, we joint account to avoid the problem. Then everyone now take slow and contribute that money back to that joint account. All home to the mama very well. And now when my brother, a brother, also one, the number one boss and girlfriend. From there, how I join here? The brother won't be say that the girl where no go. They join together after 2 years, 3 years. They're now married and they are living in peace. So that means it's very nice, very nice. That joint account. Even I myself, I open it with my brothers. With my brothers, we join it. With my younger one, so I join at the account. We are not call lonely. So by me, the other day with the guy, we go. We go that will start his brother to know, not to know. And then we go there. When other ones come out, they will go there. So the thing I make very well. Yes, Mama Hamma, we are hard to see you here. Thank you. Can't forget ABC at bomb. Apa mucho chuku. Es menu go aboge. In a joint account or two Kita. In a joint account with your wife. Like I went with my children. I went with my younger ones. Oh. Yes. I went with my children and I went with my younger ones. But not my younger ones can have stop go. I won't I look or anything because we are due to I don't have the chance maybe I don't have no chance but I have to go. I just may pay now, not up to 1 month or 2 months with my children. So all the things I very well. My wife is on here, but my wife will join later. So and everybody can have his own account, not I'm on based on that account. You know, I account to here. We put that joint account. Yes. I'm very well. That's not my home. I like you. We are trust you. Oh, they're very nice. Dalo.
All right. Cheta na ino na YouTube na Volt FM Udenigbo. Iga na YouTube just to know. Click here your search button or option. Iga fuba ebe iga type nye Volt FM Udenigbo. Oge take you straight to channel line. Ebe DP kwese dey click iga for na red. Click here imepe oge take you directly to the live. Ihe anyị na-eme na studio. Ọ bụkwa na ịchọ join him na studio n'ihe na-eme kpọọ m na 0915 570 8347 0915 570 8347 Wakbom na 0706 048 5853. Hello. I've got you, my presenter. If you really quite ask it, we may say that everybody has right to be. I mean, you're right. That is condemn when calling you. Just go and give men to each other. I thought you that you don't see no draw man on your cross. No, you're not. Yeah, it could that easy. About man studying a code on the other, but all you like in your life. So it doesn't mean that in the political now walk or go. In other words, you know, forcing me to do it. You can walk or walk, and you walk, whatever. So I know cook, I'm not going to hang and I do. I believe that condemn when you know, bro, man. Just come or condemn Hoggy. I just saw or just feel no onye si na okwu niile si na ọ dị mma kama na unu ama mmenwu ya. Onwere onye ọ condemn. Ọ na-ekwu maka ndị It's not condemnation. Ọ just na-agwa gị that na ọ bụ na isi na ị chọrọ imepe joint account na ọ dịghọ mma. Ọ gụọ otu isi ghọta ya anyway. When don't have the walk, whatever. So, and the other guy who was an old market, because we got your letter. We priced before market. Oh, we make you marker, you know, we make you marker, whatever. You could show the set we do marker before we. Then we see the good before a new marker introduce. Also, Nyawa no more. Oh, we got no more to Chago. So, also, no, na ụmụ ya mepe joint account. So, nke ọ bụ na nke ha eji rụọ ụlọ. Ọ dịghị wrong either. All their decision. Exactly. So, okay. Oh, you want to ime. So, onye dị iche, onye si n'ọbụla onye mmadụ decide ime ka oge eme. So, thank you. Daalụ. Alright, ịma na ihe anyị na-eme ebe a bụ ịgwa gị na ihe a dị mma even if na ị na-eche na ọ dịghọ mma ọ na ihe a dị njọ bụ na ị na-eche na ọ dị mma ọkpọ si gị na o mere ya and ọ dị mma and ọ na-walk ọ walk ya yes onye walk all ma want to convince you ka ị try ya na ọ ga-walk kwulu gị ịghọta so ọ bụrụ condemnation ọ just na-asị gị that na ọ bụrụ na isi na ihe adịrọ mma that na trust onwe gị and it's true ọ bụrụ na ịma ngwa onwe gị eziokwu onye ka ị ga-agwakwa n'eziokwu onye ịgwacha onwe gị eziokwu wee gwawa ndị ọzọ eziokwu so onye nwe na onwe ya na-agwa gị that na o mere ihe na ọ wọkụrụ ya na ụmụ ya mee ya probably ọ for ịrụ ụlọ or na o nwere project ha ji n'aka a na-asị ka emepe joint account and probably ọ ga-abụ fixed joint account o ka ọ bụ na for 3 years or for 4 years ịmago n'otu ọbụla osuwe na wee dị ịghọta nọ mgbe so time n'oge a ka ha ga-eji wee jee mepee dị akaụntụ ewere ya mee ihe achị ime n'isi na ịlaikiri ya onye ọzọ na-asị gị gịnị kwesịrị ilaiki ya na ọ na-awọk o nwere ife ọjọọ dị n'ife ọ gwa gị na ọ na-awọk bụ na ọ na-awọk na ịtraghị ya ị na-asị na ọ wọkụrụ gị traghị ya na ọ ya awọk ịghọta hello Mama Chi. Ka ime Anyị dị mma ekwukwere okwu nke ka abịa. Mama Chi, ka ihe m ga-emekwanụ? Okwu nke ka dịkwa egwu. A na-akọghachi ntị akaụntụ Amaka. Ka ezi nwoke ga-apụtasiri, ọ ma-achọ ka nwunye ya dị ebe ahụ ya nọ. Onye ka a na-ekwu ego ọ bụla ị nweta gị na nwunye gị na-etinye ya ebe ahụ. Wow, so few people na-eme ya like my daughter na di ya na-eme ya.
a na-abụ na-enye ya onye nke a wepụ ego onye achọpụta onye nke a wepụ ego onye achọpụta anyị bụkwa nke nwaanyị ewepụgo nke nwoke ga-ama aghọta onwe ha a na-eme nwe ọlọkọtakwa ha ghọtasị onwe ha ọbọkwa obere ọlụ atọ ya na atụ na na-ekwe kekekekekeke ọbọkwa obere ọlụ maka ọ bụrụ dị onye agbụrụ ọ ga-ewere ego jee were ọrụ nwaanyị ọzọ ọnọ maka na o mee gị nkarị anyị ọ karịrị gị ọmago famili gị malụ nne gị malụ nna gị malụ osikwu ebu mụ na mmadụ adịghị emekwe join account onye ọlụkwa kwuo gbawa onwe eziokwu ịdị na ịgadụ nọrọ na shedi ma kịka nwa m sọsọ nwa m na-abụ ka m tụrụ ọsọ m ga-ahapụ shedi ma wee pụwa dị ya nọrọ ya nwa m nwoke ma hapụdoro ya shedi m pụwa di m ama ọ dị ya a na-azụ ọ zụtagodo ọma ndụ ya anya joint akaụntụ ahụ nke onye ọ kpatara ọgosigo gị ya nke tinye ha na bank ọgwago gị ego ole onye ọ lụrụ ọrụ kwụrụ ọgwa mistake ndị mmadụ na-eme ya ahụ onye dịghị ịgwa gị ego n'ọrụ ta ihe ịma bụ otu esi eme joint account bụ unu si na 100,000 ka ga na-etinye every one week 1 week a ruo ọsọkwa gị jee zuo oshi ọsọkwa gị jee ihe ọ na-asọkwa mana ihe nwunye gị ma your partner ma bụ na by Friday or Saturday itu ego dị 100,000 naira na the account. oke emetụrụ ụmụaka gị nke ha ihe ọ jụkwa dị mma bụ ofu onye jewe ebe a kpọrọ ya ọ hapụ ije mewe accident mewe next of king mewe nke a mewe nke ọzọ ofu onye nke ọzọ kọntinu ọ natawakwa ego mana okwu dị ya dịkwa meni maka nwoke gị na onye a ga-esi so okwu ma nke nwaanyị bụrụ akpa ọnụ jụọ onye ka eji enwe agreement kịta ọ bụ na isi n'inu jụọ ama na that point ka a ga-ekewa the bank ọ bụ na unsigodo na ụnụ anụchago mana nchọ ịka na-etinye dị ego until that time nsunu ga-ebrek ya ọ depend your understanding otu nsi wee ghọta onwe unu ịma ụmụ nwoke na-enwe sens ọsite gịnị ka madam ya na-ele ọ bụla egusi ọ na-akpọta nwaanyị ya nwa ka etinye ego rekọd ọ bụ ọzọ kịta ụwa kịta anụ anyị jee weta gị statement of account ifu ego onye itinye afụ ego onye nke nwaanyị itinye so ọnya bụ dete otu ọ dị kịta yes nwanne m mụnwa dị etinye ego na bank ụlọ na ihe niile m rụrụ adị m jide m ukwu m na-alala ụlọ Mama G onye nchọkwa ego na mgbocha ngwa ahịa nwa ndere onye ahụ ego enye ego ahụ tiechikwa na akaụntụ ma belia mma ihe niile ọmụnwa bụ akaụntụ ha na-etinye ya na akaụntụ nwa m ụgụcha ihe efendị elu onye m goro ihe ego aka m sikwara eme ruo maka Mama Jody na-ekwu eziokwu too much ndị ha ga-alaike gị maka na ị dị transparent mgbe a na-echenji ego mụ maka ha ji were gbaa ka m galụ ofu onye goide m ego m gụpụta ede ya na akwụkwọ dee 500 dewo 1000 edetita ya nwa m si m gawa n'ụkwụ m ka m matụkwara ebe a na-edeba ya nrụzi spend ya na akaụntụ ya ebe a ka m nọ uwe edere ego ihe si ọgụ m na-eletezi nke ọkụ na mụ na mmadụ adịghị etikọkwa ego o mewere ego m bịa mgbe ọsọ ebe m ga-anọwa ọgụ kụwawa mmadụ isi uwe mmadụ adị m etikọ daalụ ngwanụ m ka na-ege ụlọ ntị enwekwa enye ọdọ m ntị atụnyekwa m nsogbu adịrọ Mama G I know for you Mama G ịma na okwu nke gị na-eso okwu nnọọ mana ị na-ekwu ọ na-awụ ụkwa n'ala ị na-ekwu ihe dị iche but ịmago na joint account wa kịta adịghịzi ka mgbe ikwesịghịzi na-etinye ego n'ukwu kịta ikwesị at least ije ebe a nke nọrọ be gị ị na-afụ ego gị itekwanara ego na bank ịpịam ala ata agbata ozugbo ịchọọ ime transfer imeere onwe gị transfer ịchọọ obiọma na-amapụ gị ghọta mana echekwara ịgwa gị nke esi ịchọọ ị ga-advise Aunty Chinazụ charges dịkwa aya chaji gị VAT chaji gị EMT nwe nke ha na-akpọzi ọkwa EMT kịta ka ha na-akpị ya ka ọ gịnị chaji gị levy ka ọ leva ife a na-achaji karị hello hello
Alright, kpọọ m na 0706 0485853 ma kpọọ m na 0915 570 8347. Hello. Hello. Good evening. Good evening. Keke ime. Okay. Ka afọ gị na ebe isi akpọ m. Hello. Ka afọ gị na ebe isi akpọ m. Okay, Mr. Nwachukwu, I'm calling from Enugu. Gaa n'iru nnọọ. Yeah. I like competitive today. Daalụ. Okay, but for me, I believe in joint account. I open a Zabafaya. Everybody is Zabafaya. Because those joint accounts are able to group. So, ihe na-ebute karịrị dị ihe na-adị na ya. Ọ bụrụ onye ma bụ sọ onye ga-awụ onye ọbụla onye nwụ n'ụwa nke ha agago so onye nwụ ha nakwa ụwa na ọ na-ebibi ije nduzi. Jisike kikpọghachi m azụ na 0706 048 5853 na-akọwala bụ onye ọ na-aza afa nne ya. Ikwe ogologo aka dịrọ gị. Hello. Hello, Auntie Shanago. Keke ime. Good evening. No, good evening. Ka afọ gị na ebe isi akpọ m. I'm Obi from Ababa. Obi from Ababa. Daalụ nnọọ. Gaa n'iru. Okwu na mgbede amaka. Daalụ. Ya ntọrọ ịgwa gị bụ na joint akaụntụ ahụ akwadoro m. Ana m eme ntị na bụrụ akaụntụ obere m nke edeli ya. O nwere ka na family anyị ga-eme ndị na akaụntụ nweta ego nye nweta eme ihe. Export on joint account. Okay. Ị sọpọtụ ya, iche ha na ọ dị mma and ị dị eme ya. Anyị na-eme mana mara ya jide nke m ma jide nke m. Mkpapụtara anyị na famili o weta ego nke nweta nke m. Anyị egbo mkpa. Pụtago. Yes. Bọtụrụ na stọọ. Ndewo. Daalụ. Okay, ịnụgoni ya. Enwe mkpa onye ọbụla jere na akaụntụ nke ya weta ego mmadụ force na anybody mee joint account. Ọ bụrụkwa force. Of course, ọ gị na mmadụ nwee the same dream, the same goal, and trust too, because anyị ga-enwerịrị trust. Enweghị trust, ma na joint account ahụ a ga-enwe isi. Ọ na-etinye gị echere aka n'obi, ọ bụrụ agba ekperechi. So ọ ka mma na imere ya with onye trust. Hello. Hello, good evening. Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m. Hello, Tapo. Afọ gị bụ gịnị? One black and white. Black and white. Yes. All right. It's much allowed, Tapo. No, black and white. Dịka ewe n'iwe, afọ efere ihe ị na-ekwu. Ịma na ọ gbara ụzọ na. Okay. Ndị ọ dabara ọ na-ama mma. Mana ndị ọ na-adabara o nwee ka ọ dị. Mana eme ya ka bụ uche m. Onye ọbụla enwecha joint account a. Enwekwazịa nke ị ga na-eji emekwere onwe gị azị. Ka ọ bụrụ mmanya gụọ m nchọ ịga na joint njegodo na bụ ụda. Ihe nke a nwere ka ọ dị. Ma ọ bụ na m furu onye dị m mma m chọrọ imesapụtara ka arụ. Nje kpọgodo nwunye m ọbịa nwere ike ọbịa nne ya ọbịa bụrụ nwaanyị ibi ya sị gị for what? Ha n'elu ọga dịka gị nwa ifuru onye chọrọ ịdashi ihe ma ejegoduche nwee ike nwatakịrị adịbịa kene gị ọfụma inene ka savisi ya dị decide ka ịgbapụrụ ya Christmas or any merriment dị on that time ma ejeje kpọba nwunye m take away permission ha ihe ka awọkọrọ so ọ bụ na a ga-eme joint a eme ya nwekweziere onwe gị sideway nke gị wa otu ahụ ga-akakwa n'mma. Yes. Daalụ. Okay, 0706 048 5853. My mom na 0915 570 8347. Hello. Hello. Good evening.
Good evening. Afọ gị na-ebe isi akpọ m. Santarais na-esi presidential road akpọ. Tantara gịnị kwa ka ife ichezọ? Efu joint account ahụ. Onye na-agwa m maka joint account nnọọ efu Bible na-abịa agwọ ekwensu okwuchukwu. Asị na ka akpọfụta na-abịa nọ ihe a dị nnọọ ka ọrụ division of work, a team work, ọrụ ejikọtara aka ọnụ na-arụ. Abịa na ụwa na sị ka eletiwe ihe ka aga n'ilu. Ọrụ ejikọtara aka na nke onye na-arụrụ onwe ya ka a mara ndị bugodi toughness ka aga n'ilu. Esi na nke ị na-achụ m na-achụ gị ka n'ilu ka karịa nke anyị jikọtara aka na-eme gị one ka ị wetego eweta nke gị ka m weta nke m ya ka gị na mana ọ bụrụ na m na-achụ gị m na-ene anya ha na-ekwe ego onye a nwere na akaụntụ gị ma na-enekwa anya na nke m na-ekwe ego onye nwere na akaụntụ anyị ga-etufu onwe anyị bikos ka ị na-achụ m ka m na-achụ gị achọ mma laik ka ị gafee m gị ma laikwa ka ị gafee m asị na ka eworu Google site achọ akaụntụ na nchadụ n'ụwa ka mara onwe the highest money kpofute ndị joint aka kpofute ndị akaụntụ kwọrọ onwe ha efu na asị 100% na 10% ndị ego ha kachacha bụ ndị kwụrụ onwe ha ịghọta ọ dị nnọọ ka onye na-agba ọsọ asị na-abụ ngwa gbakọta n'ọsọ ebe ka ị ga na-asị na na-agbasi ike ede agbasi ike na-egodo ihe ị na-eme ọsọma ga-agbagbo onwe m n'ọsọ ọsọma ga-alụgbo onwe mana ọ bụrụ nke bụ ihe gbatakwara iworu ị na-afụ na nwanne gị na ọ na-agbanarị gị ị ga-etinye effort na-eme ka ị gaa ya nwa mma nchekwanụ ka ị gaa ya unu agbata aka go limit unu na-aga n'ihu so joint account mba ọwa ọkụrụ ihe a dịka n'ọrụ ekwensu ọ dabaghị cha bọọdụ mụa mba ihe na wutka njọ nka ọ dị ka ihe ọga ya kwuchiri na ihe dabide gị ma ifuru ihe ị chọrọ igota ihe na-agafe agafe na ịma mmenwu transfer asị gị ọga this account is not account go and find your partner before you can proceed if ọ na o nyere nsogbu ọ dị ọzọ otu a nkịta eniwe ọ dịpendịrị otu nsu echi ya n'otu one ka ọ dịkwa otu ọ dịzi kịta bụ na nke nwoke ga-ewithdraw nke nwaanyị a fon na-abụ alert na-abata na akaụntụ unu alert na-abata na fon unu for the same one account so ihe ọbụla i withdraw 50,000 naira nwunye gị ga-afụ hey na i withdraw gokwe 50,000 naira ịghọta o nwere ike ọkpọzie gị na fon si gị baby 50,000 naira e withdraw kịta or part of the project ka you just chọọ imere onwe gị ihe ọ depende nghọta dị n'ime unu but sometimes i nwere ike iburu ụzọ si ya baby na achọkwara i withdraw ego in case ifo alert obi hapụ ịmapụ gị n'ịchọkwa iwudoro ego na-ege ntị datin na-adị ma ọ bụ na enwe joint inwe nke gị isi na ịma mmenwu 100,000 it's okay nke nwaanyị nwere ike ọsị gị oke ngwa ka emee 70 so that inwe 30 na-etinye na your own personal account onwekwa onye si gị jee mee joint hapụ inwe your own mba na onwere onye si gị jee mee personal account ga-ejugo But that joint is for a purpose. Joint account abụrụ account you just nwere onwe gị for the sake of inwe account. No, you must have a purpose for it. Ọ bụrụ nchọ ịrụ ụlọ in the next 5 years, you na-etinye ebe 20,000 naira by 5 years. Amadụzi ono ya adapụta ịghọta. Ị chọrọ ịrụ ụlọ na sipụ mgbe ya na joint account. Nwunye gị ga-contribute now. Ị na-contribute ọ na-contribute. Ọnụ ga-anọ n'ụlọ na-contribute onye kwuru onwe ya arụchago ụlọ. Ọ depend kwa gị nwere onwe gị bụsikwa na onwe contract bata na inweta 50 million tọ ije kwuru ọrụ onwe gị ụlọ ọ dịkwa. Ihe na-eme ka ịghọta bụ na ihe weta nke gị ka m weta nke m na ị kwuru onwe gị na-achụ gị na-achụ m nke onye ahụ ị na-achụ m na-achụ gị achọ m ka ị gaa m achọkwa nka gị aga m ha ga-aka gị afọ a karịa nke bụ ewetego m ngwa weta nke gị ọkwe ma ihe a chọrọ dị ọ ga-adịruo
ịghọta gaapụ ndị nke ahụ na-achọ onwe ha ka m were anụ ndụ ịbọ na famili ma a na-amụsago unu gị nwa anụgo nwaanyị onye nke anụgo nwaanyị nke gị imepe akaụntụ na-alụ ọrụ onye nke mepe akaụntụ na-alụ ọrụ onye a na-alụ ụlọ na-esi ebe gị na-eme ka ego ya gbagote gị nwanne gị a na-ata ekwe gị na-eme ego ka ego nke ya gbagote ndị a na-eme otu a ga-aka gaa n'iru ha ga-achọ possible means ha ga-eji gaa n'iru ọfụma ha effort ncha ha ga na ego ha ga karịa ndị nke ahụ na-achịnye ewetego m ngwe iwetegokwe ọdọrọ taa nwata eweta mbọsị ihe a ka a ga na-eme nke ahụ bụ ihe gbasara unu nchọ unu enwe a day or a date or an amount ọ bụrụ ịnọkọta itinye ego n'ọgbọ ya batawa oge ọbụla na ọ batala mgbe ọbụla ewu ya n'ego na akaụntụ nke ebe a na-akọzi ebe na onye a na-aghọgbuzi ibia bikos o nwere onye bụ na kwesta na nghọta ihe a niile bụ understanding ngwa chee ka m gwa gị na ndọchi mmadụ azụ ka m were ya na gụọ mụ na gị mepee jọch akaụntụ iweta 1000 taa asị na ọwa 1000 ka a ga na-eweta o nwere ike ego na-abịa gị n'aka bụ ego ọ ga-abụ na ị ga-atinye dị more than 1000 itinye I will not advise you at that point itinye more than onunu kwete na that joint account weluzie nke a tinye na akaụntụ gị gịnị gị na-echeze fugo na onye kwuru onwe ya na akaụntụ nke ya ga-aka gaa n'ihu investment agwụbenụ na ije gbara anị na ọ bụ na ifiri na ike onye ahụ agba fest ije gbara anị na jee rụọ ọrụ onwe gị ọrụ ịhapụkwa nke a sị gị na joint account for a purpose don't forget unu anaghị etinye just not unu na-esave ego unu na-esave ya for a purpose o nwere ọbụna ịrụ ihe yes or maybe burial sorry to say or wedding it can be anything ma ya bụ na onye ọbụla nwee account n'ime agodi na account for something tantalize bịa na wa bye bye ka ọ dị aghọtara ihe na-ekwu mana ịma nghọta ya nke onye kwuru onwe ya ga-aka gaa n'iru nsogbu adịrọ bịa nabazie ga-emesịa alright ebe a ka m ga-aga obere break nna cheta azụ ka anyị kpọta atụ obere egwu ka anyị nwee obere mmiri nna cheta azụ ka anyị bidokwa ebe anyị kwụsị cheta na ị nọ na Volt 104.3 FM program ị na-ege bụ Odenigbo afọ m bụ Aunty Chinazụ